Nwanne Ugocha abịakwana ọzọ iwetara gị nkụzi ọzọ tere atị n'asụsụ Igbo. Abụ m nwanne gị nwoke Maazị Ugocha, onye a na-adị na-ewetara gị nkụzi tere atị n'asụsụ Igbo, onye hụrụgoro ntutu asị na asụsụ Igbo agaghị anwụ. Kedu ihe a chọrọ ikwu maka ya taata? Ọkwa ịma na klaasị abịasị ọ na-eme kemgbe m gụbara akwụkwọ asị ndị klaasị 1 baanụ. A ga-ekwugide ihe niile a ga-ekwugide niile a ga-ekwugide niile a ga-ekwukọrọcha enwere ike ịsụkọrọchịcha nnọọ Igbo niile ụka a mụtara ekwuzie ndị klaasị 1, ndị klaasị 2, ndị mgbe ịma ikwu okwu klaasị ahụ enwere klaasị nwee klasrum, mana abịaziesi ndị klaasị 1 baa na klaasị unu wee na-achọzi ịghọta klaasị na klasrum ofu ihe ka ha bụ. Ndị klaasị 1 baa na klaasị unu, klaasị na klasrum ha bụ ofu ihe? Mba. Kedu ebe anyị si nwee nsogbu? Anyị emekwuzie ebe ọ dị ihe a ewee debezie n'akwụkwọ debezie n'klaasị. Ya ụfọdụ ndị na-ede Igbo na-ede ya klaasị a KLAASị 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 klaasị. Ụfọdụ ede kolaasị KOLAASị. Mana ọ bụ na ile anya ọ bụ na isi na CLASS ya klaasị na bekee bụ KLAASị ya n'Igbo klaasị n'Igbo. Ka esikwa maka klasrum. Kezie klasrum ga-abụzi mkpụrụ klaasị maọbụ ọnụ ụlọ klaasị. Classmate abụrụzie classmate abụrụzie classmate abụrụzie gịnị? Ya bụ onye klaasị m. Mana ihe aha o nwere ihe ọ kọwara, o nwere ihe ọ kọwara dịka nghọta mmadụ nwere n'asụsụ Igbo. O nwere ihe ọ kọwara. Ị na-anya fụ na onwe ihe ọ kọwara. Ya ka anyị necha wee sị mba ọ baghị uru na anyị ga na-asụ asụsụ. Anyị na-asụ asụsụ eji gbanụ welu wakepụta wakanye n'asụsụ Igbo. Wee sị na nke mbụ na klaasị bụ ọgbọ ngụkọ maọbụ uke ngụkọ. Ashịm nwa gịnị? Na klaasị bụ ọgbọ ngụkọ maọbụ uke ngụkọ. Classmate abụrụkwa ọgbọ ngụkọ maọbụ uke ngụkọ. Maọbụkwana ịkpọ ya onye ọgbọ ngụkọ maọbụ onye uke ngụkọ. Ọ bụ na m chọrọ ịsị na Kanu Nwankwọ was my classmate maọbụ ịsị Kanu Nwankwọ is my classmate, ihe m ga-ekwu na Kanu Nwankwọ bụ ọgbọ ngụkọ m maọbụ Kanu Nwankwọ bụ uke ngụkọ m. They were classmates. Ha bụ ndị ọgbọ ngụkọ. Ha bụbu maka na ọ bago na were. Ha bụbu ndị ọgbọ ngụkọ maọbụ isi ha bụbu ndị uke ngụkọ. Classroom abụrụ mkpụrụ uke ngụkọ maọbụ mkpụrụ ọgbọ ngụkọ. Class teacher abụrụzie onye nkụzi uke ngụkọ maọbụ onye nkụzi ọgbọ ngụkọ. Chetakwa na klaasị ekwu okwu klaasị ihe ọ na-ekwu bụ ndị agụmakwụkwọ jikọrọ ọnụ. Ọ bụghị maka na ha bụ na ha ncha nwe gbadoro otu afọ ndụ. Ihe dị iche bụ na ihe jikọrọ ha ọnụ, ha batakọrọ ịgụkọ akwụkwọ ọnụ mere ha ji bụrụ ndị uke ngụkọ ọ bụ ndị ọgbọ ngụkọ. Kedu nke ọzọ? Schoolmate abụrụ ndị
ọgbọ njego. Onye a bụ onye a, this person is my schoolmate. Schoolmate na-ekwu n'okwu ndị nọ n'ụlọ akwụkwọ otu mgbe, mana ọ bụghị na ha nọ na ofu ọgbọ ngụkọ, ha anọghị n'ofu klaasị, ọkwa ya. Ndị nọ n'ụlọ akwụkwọ ofu mgbe, ha jekọrọ akwụkwọ ofu mgbe, mana ọ bụghị na ha nọ n'ofu ngalaba ma ọ bụ ofu ọgbọ ngụkọ. Ịkpọ ndị aha ndị ọgbọ njego. Mmadụ abụọ nwere ike ịnọ n'otu afọ n'ụlọ akwụkwọ mana ha nọ n'otu ọgbọ ngụkọ. Ịkpọ ndị ahụ ndị ọgbọ njekọ, ya bụ set na ha bụ they are the same set. Ha bụ ndị ọgbọ njekọ maọbụ ndị uke njekọ. Asị m schoolmate, ndị uke njego, ndị jere gụọ akwụkwọ otu mgbe, ndị uke njego. Ndị a na-abụrụ ndị ọgbọ njego. Nke a bụrụ set, abụrụ ndị ọgbọ njekọ maọbụ ndị uke njekọ. Bedmates abụrụ ndị ọgbọ nhikọ maọbụ ndị uke nhikọ. Bedmates or bunkmates. Na onye a bụ ọgbọ nhikọ m bụ my bunky, dịka a na-esi akpọ ya bunky. Onye a bụ ọgbọ nhikọ m, bunky, ma my bedmate, ọgbọ nhikọ maọbụ ọgbọ nke nhikọ. Kedu nke ọzọ? Ịma na age grade bụ ọgbọ ntụkọ maọbụ uke ntụkọ. Age grade ọ ga-adịbagoro otu a. Biko, ọ bụrụ na ị nweta nkụzi a, gbanụ mbọ ka ị tụsaa ya. Ihe a ji akụzikwa n'ihe a bụ ka mụ na gị bụ ndị Igbo malitezie sụba asụsụ Igbo. Nyere anyị aka tụsaa nkụzi a ka ọ na-agbasa ka ụkpaka. Ịmara onye ọbụla bụ onye Igbo, ịmara okpu ozi ọbụla bụ nke ndị Igbo, ịmara ọkụ ozi ọbụla bụ ọkụ ozi ndị Igbo, gbaa mbọ ma ọ wụọ gbuo ozi ọbụla bụ nke onye Igbo, gbaa mbọ ziga nkụzi a ebe ahụ. Biko zisasịa ya, nyere anyị aka. Ịma ka ọ ga-esi atọ ụtọ ndị Igbo pụta ikwu okwu, a na-ekwu ya n'Igbo, ihe niile abụ n'Igbo. Ma na ọ ga-atọ ezigbo ụtọ. Nwanne, nyere anyị aka ka Igbo tọba ụtọ, ka anyị kwụsị ya a na-asụ ngili Igbo. A ga-asụ Igbo ka asụwaruo ya n'isi, a ga-asụ Bekee ka asụọ Bekee sụwaruo ya n'isi. Aka m nwanne gị nwoke Maazị Ugocha, onye na-arịọ gị ka ị nyere anyị aka kwalite asụsụ Igbo site n'ịtụsa nkụzi anyị na-enye, nakwazi ịhụ na isonyere anyị, dekwunyere okpu ozi anyị, lakụrụ ihe anyị na-eme, ma kwukenye okwu na ihe anyị na-eme. Nwa ajụjụ ọbụla ị ga-ajụ, ịjụọ nke anyị ga-asanwu ya asa, ịjụkwana nke anyị ama nsanwu, ọ dịwakwa na nkụzi maka na anyị ga na-ewetara gị nkụzi a opekata mpe ugboro abụọ n'ụbọchị. Ị ga na-enweta nkụzi a. Nwanne anyị apụtaghị ọrụ, ị ga-enwetakata nkụzi na-asụ Igbo na-asị ogene. Ugocha akwadola, Ugocha apụtago n'ihu ọgụ. Ndewo.